Okay, ọwụrụ na egoro ihe m zitere. Meaning, if you read what I told you to practice last week, welie aka gị elu, unu ma ihe ọ pụtara, unu ma ihe wụ welie aka gị elu. Ọwụ na egoro ihe ọmụmụ, ihe ọgụgụ nsị unu gụọ, welie aka gị elu. All right? Did you all practice the reading I sent to you? That was the question. Did anybody go over this reading here? Onwe agụrụ ya? O nwere onye gụrụ ihe ọgụgụ a n'ebe a? O nweghị onye gụrụ ihe m so unu gụọ? Wow. So not even one person did anything. Not even one person. Not even one person practiced the reading. That's really, that's very shameful, everybody. My dad couldn't find it. Couldn't find it where? I sent it to you. Who is talking? Jacob Wilson. Jacob. Your dad, wasn't your dad on the in the forum? Okay, I'll try. What's your father's name again? I'll try to add him after class. And what? And Jacob, why didn't you? Gini benene egwagem na efuge ya? Jacob. Gini merene egwagem na ehoya? Why didn't you call me and say that you're looking for the reading? Gini merene egwagem na ehoge ihe ogugu? Because I said, everybody, then so you should feel, you know how to reach me. Everybody, you know how to reach me. Okay, when you didn't see the reading, you should have. All right, so let me share the reading again. We need to see, I need to see. So other than Jacob, no other person? I read it. Onya? Ezinne. Ezinne gụrụ ya? Daalụ. Daalụ Ezinne. Kedu onye ọzọ gara? Ọ bụghị na ị ga-ama agụ ihe niile, but what I wanted you to do, to practice with it, since we didn't have class. So, kedu onye ọzọ gụrụ ya other than Ezinne? Onweghị onye ọzọ? Wow, okay, ngwa na anyị ga-agụ ya ebe a. Ka mara mmadụ ole ga-akpọta okwu ụfọdụ. Ezinne bido gugodoro bido na onye nwe anyị. The reason, now let me say this, everybody. The reason I sent this reading is because it's going to expose you to new big words, big Igbo words, more advanced words. Okay? So I know why I sent this reading. It will expose you to learn new words and you pick more vocabularies from there. Some words that you haven't even heard of before or came across to read before. This is the reading that will help you. And my reason for sending it also, for you to pick some words and then highlight them. You ask questions if you do not know the meaning. From there, you pick up more words. That's how you learn. But some of you just disregarded it. All right, Ezinne ngwa. Onye nwanyị kwuru nke a. Ezinne, gịnị ka ọ pụtara? Gịnị wụ onye nwanyị? Whoever, like whoever. Onye nwanyị means our Lord. Our Lord. Yeah, Lord. That's what it is. Onye nwanyị. Kwuru nke a. Kwuru. What is kwuru? Said. Said. Gịnị wụ nke a? Said this. Said this. Daalụ Ezinne. Ngwa gụwakwa. Anam abịa ịkpọkọta mba niile dị n'asụsụ niile. Okay, ana m abịa bụ gịnị? I'm coming.
Ekpokota. You see this one? Okay. Ekpokota. What is in the can you got ekpokota? To bring. Yes, ekpokota mba niile. To bring the whole world. Mba niile means the whole world. Mba niile. Mba. It's like different countries or different city states. But the Lord is talking about the whole world. Mba niile, okay? Dị n'asụsụ niile. Okay, dị n'asụsụ. Asụsụ wụ gịnị ezinne? Asụsụ means language. Now, when I say ezinne, ịma asụ asụsụ Igbo, ịma asụ asụsụ Oyibo, ịma asụ asụsụ French. It means asụsụ ịma asụ means do you know how to speak? Ịma asụ, do you speak? Ịna asụ. Now, I'm going to write something there, but we're gonna go back to it later. Because I want you guys to know the difference. Ịna asụ. So I'm going to stop sharing this screen. We need to share another screen because I want to go over something. Ịma asụ na ịna asụ, they are not the same thing. Ịma asụ, ịna asụ. Oh, my pen is not writing. I wanted to write it down. Okay, somebody remind me because I don't want us to go back. I want us to go. Well, 1 second. Oh, my pen. Okay, ịma asụ. Ịna asụ. There are two different things. Okay. Ana m asụ. Okay, good. So, mba niile means the whole world. Dị n'asụsụ niile, the whole world in different language. In different languages, that's what it's talking about. When you hear asụsụ niile, different languages. Okay, is in Neguakwa? Ha ga-abịa wee hụ ebube m. Okay, gụgharịa ya. Ha ga-abịa wee. Ha ga-abịa wee hụrụ ebube m. Okay. Gịnị bụ hụrụ? Gịnị bụ hụ? Okay. When I say ezinne, ị ga-ahụ ihe m ga-eme. You'll see. Yeah, you see what I will do. So some dialects will say hụrụ or hụ. Ha ga-abịa wee hụrụ ebube m. They will come and see. Hụrụ and hụ are the same thing. Wee hụrụ ebube. Kedu onye ma ihe wụ ebube? Kedu onye ga-agbalị? Kedu onye ma ebube m? Ebube. Something that is, you know, I would say prestigious or you say omnivorous, something like that. So ebube, when you're talking about something that is so powerful, so unique, so different, so so when you're talking about something that is so powerful or you haven't seen before, that's ebubem. Okay, go ahead. Ezinegwakwa. Aga m enye ha ihe ịrịba ama. Gịnị bụ aga m enye ha? I'm going to give them. No, not I want to. Aga m enye ha. Ezinne nsị aga m enye gị. Gịnị ka m kwuru? I'm going to. I will. I will. Agam. Yes, I am going to, but I will give you. Aga m enye gị. I am going. If I say I am going to, I will. Okay, Ezinne. So now everybody, I'm not just talking to Ezinne, I'm talking to everybody. When I say I will give, I am going to give. I gave. So when I say I am going to, gịnị ka ọ pụtara Ezinne?
Aga. I am going to. Gịnị ka ọ pụtara? Agam, where? Agam. When I say I will, Agam. there you go. So I want that. I know why I did it, because I don't want you guys to think there are two different ways to say that. That's exactly the same way she said it. And that's good. When I say I gave, as in again, I gave. AM. Enyerem. Daalụ. Awesome. Okay, achọrọ ka onye ọzọ bido ebe Ezinne kwụsịrị. Kedu onye ga-ewepụta onwe ya? Onye ga-ewepụta onwe ya, meaning volunteer yourself. Kedu onye ga-ewepụta onwe ya? At least you know the meaning of who will volunteer. Kedu onye ga-ewepụta onwe ya? Ego, ihe ọgụgụ. Who will volunteer himself or herself to read? Ọwụ na ị chọrọ welie aka gị elu. Ma ị welikwara gị aka, mkpọ gị, ngwa Jacob. Jacob, ngwa bido ebe a. Aga m enye ha ihe ịrịba ama. Ihe. Aga m enye ha. I will give them something. Ịrịba ama is what? Kedu onye ga-agbalị? Ihe ịrịba ama. Go ahead. Remarkable. Remarkable. Daalụ, daalụ. Kedu onye kwuru ya, Jacob? Yes. Yes. Gịnị bụ yes, Jacob? Something remarkable, something that you will not forget. Okay? Ịrịba ama. And as we are reading this, I want you to make note, because I don't want you to see this word next time and you don't know the meaning of it. And it's not just reading Igbo words, but you don't know what it means. You're supposed to know every word. That's why we're trying to explain it as we go. Okay? So something remarkable. Go aqua Jacob. Do you want me to read the whole thing again? No, keep going. No. Start from where you stop at. Big ako. Huh? Okay. Aga m enye ha ihe ịrịba ama. Bido ebe a. Bịakwa. Bi na ndị a zọpụtara Jacob. You see why I said go ahead and practice. All right. Kedu onye ọzọ? Jacob, nsogbu adịghị. I want you to pay attention ma onye ọzọ na-agụ ya. Okay, gee ntị ofuma ma onye ọzọ na-agụ. Kedu onye ga-agụrụ anyị? Ikenna. Bido na aga m enye ha. Aga m enye ha ihe ịrịba ama. Bịakwa sị na ndị a zọpụtara. No, bịakwa sị na ndị a zọpụtara. The word is supposed to be together, so sorry. Bịakwa sị na ndị a zọpụtara. Bịakwa sị na ndị a zọpụtara n'ime ha zipụ ndị ga-aga na mba niile. Okay. Na Tashin. Okay. Bịakwa sị na ndị a zọpụtara. Okay. Ndị a bịakwa means and come. Okay. And from the ones that are redeemed already, azọpụtara. Okay. He redeemed them. The people that are redeemed, okay, probably from doing bad things or from their sins, okay? So he's going to, from among those who are who are redeemed, okay, he's going to send out Nimeha, you see that? Nimeha zipu. Zipu means to send out, okay? Agame zipu ralo.
Aga m ezipụ Ralu ka ọ gaa ụka. I will send Ralu to go to church. Aga m ezipụ Chiamaka. I'm going to send Chiamaka. Aga m ezipụ Emeka. So when you say you're in a zipu, aga m ezipụ ozi. Aga m ezipụ ozi meaning that you're going to send out a message. See that? Aga m ezipụ ozi. You're sending out a message. Aga m ezipụ ozi. You are sending out a message. Okay. Okay. Aga m esi Uchenna. Ikenna gụrụ sị aga m bịakwa si na ndị azọpụtara n'ime ha zipụ ndị ga-aga na mba niile. Kedu ihe m kwuru ihe wụ mba niile? Gịnị wụ mba niile? Nnamdi ama m na ị na-eweli aka chere. Kedu ihe m si na mba niile pụtara? We said it when Ezinne was reading. Gịnị wụ mba niile? Kedu onye ma ya? The whole world. Huh? The whole world. The whole world, mba niile. Kedu onye kwuru ya? Ezinne. Ezinne, daalụ. Nnamdi, ngwa, ị na-eweli aka elu. Go ahead. Ụtụtụ ọma o. Ụtụtụ ọma Nnamdi, kedu ka ị mere? Unu emekwa ọfụma o. Oh, kedu kwanụ ka ọrụ si aga? Ọrụ na-agakwa ọfụma. Ma gị nwa? Ndewo. Okay. Ị nwere ajụjụ kwa ya? Enwere m ajụjụ. Okay. Ndị azọpụtara. Okay. O nwere ike igbu chosen ones too? No. Ndị ahọrọ were chosen ones. Okay. Ndị ahọrọ, but ndị azọpụtara. Now, it could be the slaves, you see that? And then you went there and ended it. So it's zọpụtara ha from being slaves. Okay? From slavery. Now, ndị azọpụtara na njọ. Njọ means sin. The sinners. Ịzọpụtara ha. Ndị azọpụtara. Now, let's say in your clan, there are in the kindred, there are some people trying to suppress you. And then you were like delivered. Could also be delivered from. Okay. Use another oppressed. word. Huh? Go ahead. Yourself. Okay. Go like on. Yeah, get a kiss each other. Dika the saved ones. You think you said saved the ones. Yes, you saved them. You delivered them from oppression. You see something like that. It can also mean that. Okay. But they hope in the horror, the chosen ones. In the horror. Okay. Okay. In the horror, the ones that the chosen ones that you selected. Ahoram Nande. I selected Nande. See that? Ahoram, you selected. You chose that person. Ezinne horo Ralo. Ezinne selected. Ezinne horo Ralo na Nande. Ezinne horo Hanile. She selected all of them. The chosen ones. Nde ahoro. Pay attention. Nde ahoro. Ahoro with the chosen ones. Nde ahoro are the ones you selected. So I want you to know the meaning, the difference between them. Okay. So, ngwa achọrọ m ka onye ọzọ gụọ ebe Ikenna kwụsịrị. Bịakwa si na ndị azọpụtara n'ime ha zipụ ndị ga-aga na mba niile. Mba niile means the whole world. Okay? Nnamdi, ngwa achọrọ ka ibido ebe a. Okay. Okay. Ebe a ị ga-ebido ebe a na Tachish. Na Tash, okay. Okwu nke a o si na akwụkwọ nsọ. Akwụkwọ nsọ. Ngwa cherekwa Nnamdi chere. Kedu onye ma Nnamdi achọ nke ikwuo ya? Kedu onye ma ihe bụ akwụkwọ nsọ?
Kedu onye ma ihe, kedu onye ga-agwa ihe bụ akwụkwọ nsọ? Welie aka elu. This is an opportunity for you to learn new words. Okay, mmadụ abụọ na-eweli aka elu. Okay, Jacob, gịnị wụ akwụkwọ nsọ? The Holy Bible scripture. Daalụ. Daalụ Nnamdi. Good. Jacob. Okay. Nnamdi, ngwa gụwakwa. Ihe a different. Okay, go ahead. Okay. Na Tarshish, Put, Lud, Moshesh, Rosh, Tubal, na Javan, na mba mmiri ndị dị anya. Okay, now, gịnị na mba mmiri? You know, all these things you said, all these names are different places. Okay, countries. And then, yes, again, na mba mmiri na ndị dị anya. Gịnị wụ mba mmiri? Mba mmiri are like the islands, people that are living, the water surrounded. You know, there are some people that they move around in their canoe. They don't have bike, they don't have cars. They can only move around by using their canoe, little canoes to go to island. So that's what it is. The islanders are mba mmiri. They live water surrounded them, okay? So they are not living like you and I. And then ndị dị anya, Nnamdi, ka ihe ghọtara ihe ọ pụtara ịdị anya, ndị dị anya. Maybe in very far places. Yeah, mba mmiri na ndị dị anya, very far. Na again, Nnamdi, biko ị ga-aga ntị gị ga-aga Russia. Gị sị ma ọ dịkwa n'anya. Russia dị anya, it means it's very far. Okay. Ma ọ ga-ebi ugbu a, nsị gị Nnamdi, maybe another city next to your own. Nsị Nnamdi, ị ga-eji ụkwụ were gaa ya. Ị ga-eji ụkwụ were gaa ya bụ gịnị, Nnamdi? You're going to walk there, basically. Walk, yes. You're walking to that place. Get some, oh, auntie, ebe ahụ dịkwa n'anya iji ụkwụ aga. It is very far to walk, you know. That's what, ọ dị anya. So mba dị anya, mba mmiri, the islanders, people that were living in the middle of the ocean, but that's island though. And then namba dị anya, very far places. That's what it is. Nnamdi, ngwa gụwakwa, achọrọ m ka ego doo ebe ahụ. Okay, okay. Yeah. Mba dị anya. Lee bido. Okay. Okay. Ndị na-anụbeghị. Okay. Ndị na. Okay. Go on. I like the way you read it. Okay. Ndị na-anụbeghị ihe banyere No. Okay. Achọrọ m ka ị join ya together. Okay. Ndị na-anụbeghị ihe banyere. Ihe banyere m. Okay, ihe banyere m. Okay. Gịnị ka ọ pụtara, Nnamdi? Ndị na-anụbeghị ihe banyere m. The people that didn't listen, the people that didn't listen. No, not listening. Anụbeghị. Not the ones never heard anything about me. Never heard. Okay. Yeah. Okay. Ndị na-anụbeghị ihe, okay, banyere m. They never heard about me or anything about me. They don't know anything about me. Ndị na-anụbeghị. Nsị gị, Nnamdi, ịnụbeghị ihe banyere Ezinne. You never heard anything about it. You don't even know Ezinne. Ịmaghị anything. Ịmaghị ihe banyere. Nsị gị, ịmaghị ihe banyere. You don't know. Ịnụbeghị ihe. Now, that's another thing. Ịmaghị. Ịnụbeghị. There are two different things. Ịmaghị ihe, you don't know anything, okay? Ịmaghị ihe banyere m, you don't know anything about me. Ịnụbeghị ihe banyere m. Ịnụbeghị, you haven't heard, not listen. Gee ntị bụ listen. Igege ntị bụ igege ntị bụ it didn't listen. Ịnụbeghị, you haven't heard.
Okay. Emage, you don't know. So these are three different things. You don't know. Emage here banyere here. You don't know anything about him. Enubegi here banyere ya. You haven't heard anything about him. Okay. Igege nte. He didn't listen. Igege ya nte. He didn't listen to him. Okay. So I need you to know the difference. Igege nte. Okay. All right. Onye ọzọ ga-agụ. Okay, Nnamdi gụchazie ya ka onye ọzọ bido na nke ọzọ. Okay. Na ndị. Na ndị na-anụbeghị na-ahụbeghị ebube m. Gịnị wa ahụbeghị? They haven't seen my. Good. So you know what? This is a good reading because you're going to be coming across new words. Ndị na-ahụbeghị. Gịnị ka m kwuru Nnamdi gịnị wụ ebube? Ebube bụ glory or grace. It's one of the two. I can't. Glory, grace. It can also mean what? Ebube. Like the hand I see ebube monso. Jacob, gịnị wụ ebube? Nnamdi, grace wụ amara. Amara is Yes. grace. But this one is ebube. Ebube is glory now. It's glory, or it's like when you give glory, you're giving praise. Praise ebube. Yeah. Okay. Ebube. Hane see ebube monso. Ebube monso. Now tell me, what is it? Comes to Neweliaka, comes to Guinea. Oh, I was talking about Ebube. I thought Ebube was unique. Ebube is something unique, but there's a word that I'm looking for. Now the Ebube monso, but I say Ebube monso. Ebube monso. Monso is what? Holy Spirit now. Holy Spirit, good. Ebube. So now think about it. Something that is omnivorous. You see what I'm saying? Ebube. Okay, when you say Ebube juru yahu, it's something, it's kind of a mystery something that when you hear that Ebube, something that is wonderful, something wonderful. big, wonderful. That's the word I'm looking for. There you go. Something wonderful, okay? So when you say Ebube monster is the Holy Spirit. Is somebody coming to class this time? Wow. Okay, somebody entering now. What is your name? I don't receive anybody who is coming as a guest. If your name is showing here as a guest, Kedonye Batarehan. If you don't say me walk, Kedonye. Let me see if you change. Okay. The person just changed the name but didn't tell me. Ryan, that's you, right? Oh, Uchenna. All right. Okay, so let's move on. All right, so Emeka Ngwabidona Haga. Haga ekusa otito na. No. You need to put it together. Haga ekusa otitum. Haga ekusa otitum nambanila. Gene umbanile Emeka. The whole world. Okay, gene ekusa. When you hear the word haga ekusa otitum. Nande kede hapatara. Nyaranya keba. It means to spread the gospel. They will? No, it's not spread the gospel. Remember, yeah, they will spread. They will give the news out there, but otito wugene. We just said it before. Praise. No. Oh. You say grace. Grace is amara.
Otito bụ glory. Or praise, yeah. Giving Oh, glory or I giving meant praise. to say praise, but you misheard me. Oh, is that what you said? Okay, that's okay. Thank you. All right. So, namba niile mgbe Emeka bidokwa ebe a. Haga. Haga esi na mba niile duru ụmụnne unu niile. Gịnị wu duru? Ha ga-esi na mba niile duru. Duru means lead. Nse Nnamdi biko duru ụmụ akwụkwọ gawa n'ezi. Duru ụmụ akwụkwọ pụọ n'ezi. Lead them. Just lead them outside. Duru anyị gaba. Can you lead us? Okay? And go. So duru me ụmụ niile. Gịnị ụmụnne unu niile. Gịnị ụmụnne unu niile. Kedu onye ma ihe ọwụ? Ụmụnne unu niile. Gịnị ụmụnne? Emeka, gịnị ụmụnne? Emeka ọ nọ ebe a? Ralu, gịnị ụmụnne? Emeka, I can't hear you. I think it means outside. Ụmụnne is outside? I'm not really sure. Okay. Kedu onye? Okay. Emeka, gịnị nwanne? Wait, nwanne? I think we need to go back to gender specific again. Oh, kedu onye female. nwe ihe ma ụmụnne? Female. No. Nwanne is not female. Siblings. Now, ụmụnne is siblings. Now, when you're in this class, I don't want you Googling anything, okay? You need to pay attention because it's not going to help you. You got to learn it. You learn it here, it sticks. Because we've done this before, even in the beginner class, before coming to intermediate. Nwanne is sibling. Ụmụnne, siblings. Siblings with S. Sorry, sort of forgot. Yeah, I know, Emeka, it's okay. It's all right. But you have to be carrying forward. We're not gonna keep on forgetting. Okay. So ụmụnne niile, your sibling. You are siblings. That's what it is. Okay. All right. I need Chiamaka to start from Dika Onyinye. Chiamaka Oneba. Uchenna. Uchenna Oneba. Ngwa, Dika Onyinye. Dịka onyinye ha butere onye nwanyị ha Dịka onyinye ha butere, not ha butere, ha butere onye nwanyị. Ngwa. ha butere onye nwanyị. Okay, gịnị wụ dịka onyinye? Kedu onye ma ihe ọwụ? Gịnị wụ onyinye? Uchenna, gịnị wụ onyinye? O nwere ndị na-eweli aka elu mmadụ atọ. Onyinye pụtara gịnị? Let me see. Jacob, gịnị wụ onyinye? Gift. Okay. Onyinye is gift. Onyinye Chukwu. God's gift. Okay. Dịka onyinye, like the gift. Dịka onyinye is like gift. Okay, Brian, ngwa gụwakwa. Gịnị wụ onye nwanyị, Uchenna? Uchenna nọ n'ebe a, gịnị wụ onye nwanyị? Kedu onye ma ihe? Ralu, gịnị wụ onye nwanyị? Ezinne, gịnị wụ onye nwanyị? Our Lord. Lord, girl. Daalụ. Uchenna, ngwa gụwakwa bido ebe a. Ha ga-edu ha n'elu ịnyịnya. Ha ga-eduru ha n'elu gịnị? Ịnyịnya. Ịnyịnya. Kedu onye ma ihe wụ ịnyịnya? I like this word. I like this. Gịnị wụ ịnyịnya? Kedu onye ga-azata ya? Let me see if somebody will try. Gịnị bụ ịnyịnya?
Horse. Horse. Yeah. Ịnyịnya means horse. Okay. Okay. So onye ọzọ ga-ebido. Ha ga-eduru ha. Ha ga-eduru ha. Uchenna, mute your this thing. Ha ga-eduru ha means they will lead them to the horse, on top of the horse, okay? Ịnyịnya. Ịnyịnya means horse. Don't forget, I might ask this word, so I keep on making my own note here. So, ịnyịnya is horse, all right? Na, okay? Na ụgbọ eji ịnyịnya adọkpụ. Na n'ụgbọ eji ịnyịnya adọkpụ. Ụgbọ bụ gịnị? Gịnị wụ ụgbọ? Something that moves, okay? When I say ụgbọ mmiri wụ gịnị? Boat. Boat. Ụgbọelu ala wụ gịnị? Car. Car. Ụgbọelu. Airplane. Airplane. There you go. So when you hear ụgbọ is something that moves. So it has to be associated with something. Ụgbọ mmiri, ụgbọelu ala. Okay? Ụgbọ ala. Elu ala is the sentence ụgbọ ala. Okay? So eji ịnyịnya adọkpụ. So it means, you see that thing that they hook on the horse. Who remember what it's called? What is it? Usually like a It's carriage. wagon, a wagon, or there's something else they carriage. call it. Carriage. A carriage. There you go. Carriage or wagon. So that's what they're talking about. Na n'ụgbọ eji ịnyịnya adọkpụ. It makes more sense when you know what you're reading. That's the reason I'm trying to explain this. I don't want you to keep reading and you don't know what you're reading. So when you go back now and read it, you're going to understand what you're reading. Who is CJ? Kedu onye bụ CJ? Kedu onye bụ CJ? CJ batara ugbu a. Kedu onye bụ CJ? Uh-oh. Kedu onye na-aza CJ? Ma ikwugo okwu aga m ewepụ gị. CJ, if you're here, talk. Who is CJ? Okay, then I remove the person. You come to class and you don't talk, I remove you because I don't want a stranger in our class. All right, I took the person out because the person is not talking. All right. Now we understood everything we read, right? Let me see, one more person. I'm trying to see if we can, no, we still have still long. Okay, gịnị wụ ha ga-eduru ha? Gịnị wụ ha ga-eduru ha? Kedu onye ma ihe ọ? Ha ga-eduru ha. Chizi, gịnị bụ ha ga-eduru ha? Chizi, gịnị bụ ha ga-eduru ha? Chizi ọ nọ ebe a? Chizi ọ nọ ebe a? Okay, if you're in this class and you're not talking, I will remove you. I know, maybe. Gịnị mere na ikwuga ụka? Gịnị bụ ha ga-eduru ha? Yeah. Because we explained everything we read. Gịnị bụ ha ga-eduru ha? Chiamaka, gịnị bụ ha ga-eduru ha? Jacob, gịnị bụ ha ga-eduru ha? Lead them. Lead them is not the complete sentence. Ha ga-eduru ha. They will lead them. Gịnị ha? They. There you go. I need the complete sentence. Ha ga-eduru ha. They will lead them. Yes. Ha ga-eduru ha. Ikenna, gịnị ka nsị wụ onye nwe anyị? Onye nwe anyị bụ woman. What? Woman.
Onye nwanyi we woman. Guys, did you hear Ikenna? Oh, I. Onye nwanyi bụ gịnị Ikenna? Us. Oh, Uchenna gịnị bụ onye nwanyi? It looks like some people are not paying attention to this time. Uchenna gịnị bụ onye nwanyi? Wife. What? Ralo gịnị bụ onye nwanyi? Sister. Wow. You guys are making me to scream my head out. Emeka gịnị bụ onye nwanyi? Onye nwanyị bụ our Lord. Our Lord. Onye nwanyi is Lord, our Lord. L-O-R-D. We kept on, so we've been reading and explaining, and some of you are there playing. Wow. Gịnị ụzọpụtara? Gịnị ụzọpụtara Jacob? Rescue. Rescued. Good. Or delivered. Gịnị bụ banyere? Okay, now leave that one. Anubeg. Gịnị bụ inubeg? What is inubeg? Haven't heard. Haven't heard. Daalụ ezinne. Gịnị bụ ịnyịnya? Don't answer. Nobody answers. I need to call somebody to answer. Chizzy, gịnị bụ ịnyịnya? Horse. Horse. Okay, daalụ. Gịnị bụ ọzọpụtara? Gịnị bụ ọzọpụtara? Somebody tell me when I say ọzọpụtara anyị, Emeka gịnị bụ ọzọpụtara anyị? He rescues us. He delivered us or he rescued us, okay? Gịnị bụ butere m? Butere m. Ikenna, butere m. Ikenna, gịnị bụ butere m? Bring. Bring what? Butere m. Butere m ite. When Ikenna ọ na-asị butere m ite, gịnị ka m kwuru? Bring me a pot. Pot, yeah. Okay. Let me see another word. Gịnị wụ Nnamdi? Ịhụbeghị. Ịhụbeghị ya. Ịhụbeghị ya. You didn't see it? Ịhụbeghị ya. You Asking- haven't seen it. You haven't seen it. No? Yes. When I say ịhụrụ ya, gịnị ka ọ pụtara? Nnamdi, ọ wụ na nsị ịhụrụ ya ka ihe m kwuru. Ịhụrụ ya. You've seen it. You have seen it. Okay, good. Okay. Okay, o nwere onye nwere ajụjụ ka anyị were obere ohere fọrọ nụ jụọ ajụjụ. Kedu onye nwere ajụjụ? M chọrọ ka unu jiri aka unu gụchapụ ya n'izu ọzọ. Onye ọbụla ga-ama etu esi agụ ihe ndị a. Onwe okwu ndị na-amaghị ihe ọgwụ. Ịbịa n'ụlọ akwụkwọ ejụọ ajụjụ. So, kedu onye nwere ajụjụ? Mmadụ abụọ na-eweli aka elu. Ngwa ka m si nwere ajụjụ. Gịnị bụ ọcha? Like Ọcha. Ihe dị ọcha. Ihe dị ọcha. Something that is clean. You can also, they also call like white. They call it odi ọcha. White, odi ọcha. But when you say, oh, efere dị ọcha, it means it's clean. Efere ruru unyi, it means it's dirty. O ruru unyi, it means it's dirty. Odi ọcha, it is clean. It is, when you say, oh, aqua dị ọcha, it's clean or it's white. Ọcha means white. We do colors, but not now. Okay. Nwee nwere ajụjụ. Daalụ. Email Ezinne.
HFM, Guinea, how do you do like plural nouns? Okay, plurals, huh? And Okay, when it comes plural, now let me use the example. When you say sibling, okay? When you say sibling, it's one. There's no such a thing as X in Igbo. And then siblings, you have X in English, but umunne. Now, when you say women, umunwani, men, umunwoke, that's plural. Nwoke is singular. Umunwoke, plural, whether there are 2 or 3 or 100. But now children, okay? When you say school children, okay, you say ụmụ akwụkwọ. So you use that ụmụ to represent it, or nde. We're going to do nouns again, because I want you guys to remember some of the things you've forgotten. Ụmụ akwụkwọ, ụmụaka, ụmụnne m, my siblings. Okay, my bikes, igwem. So there's nothing like igwems, no. So, but I think we're going to touch base on that again, and then we do verb, adverb, and noun, and we try to conjugate. That will help you guys. So, it's in Azaramehejorum. Talo. Ndewo. Okay, ngwa onye ọzọ nwere ajụjụ, unu nwere ike zitere m ozi n'igwe okwu m. Okay, igwe okwu means my phone. Zitere m ozi there. Na enwere m ihe nkuzi ọzọ. So I have beginner class. All right, ngwa, ka emesiano. If you have a question, feel free to text me. Okay? Okay, ka audio. All right. Auntie Chuku gozie gị o, daalụ o. Goziekwa gị nwanna ndị o. Ngwa kelere m ezinụlọ gị o. Amen. Cardio. Ka o mesịa.